Daddy G.O. Brother Chike. Bye. Oh. Good morning, ma. Brother Chike, good morning. Hey, Ibera. Hey, Oloti. What the man? Daddy G.O. Oh, Daddy. Ozugi, how can you hear? In my night vigil yesterday night. So, imagine night vigil, so you blame night vigil, you can have here. My healing power prayer now, Mandeko, you put and the British, and then when I want, you can in a putana hotel, Ozuzike. How can you hear now? Moyana has you in the evening. Ngwanu sobadi ejimo tutu asima agba ọsọ ga na ahịa ga zụta ụmụ ihe ndị eji edozi ahụ zụta mama no granọt oil ka m vutere ya ka ọ na-eri na-adịrị m ndụ ka m buru abụ ekene abịa kene ya n'ihe ọma ọ na-eme n'isi mụ na ezinụlọ m ka nkene n'isi nwa nwoke ọhịa m kwere bịa ụmalide gbaliala lee ma gwa gị ịma na Bible agwụrụ ndị ekpenta 10 so ofu onye ruru na ya dị abịa bịa sị thank you. Appreciation matters. I am that one person. Oh, my father. Hallelujah. Daddy G.O. Higora. Mana me as assistant pastor of our Wonder Ministries. Igbo nya gosa gosa. Amen. Ihe riba ma ga-eso. Amen. Amen. Ibechala. Ị ga-abịa lawa. Ngwanu. Otete ma gwa na ebere woman leader butere henda. Woman leader. Ị ga-abịa lawa. Chineke nna. Kelere m ya ọ dị mkpa. Ọ dị onye nwanyị mkpa. Kelee ya nna. Amakwụna ihe na-eme ndị chọọchị asef. Itikwe na onye ọsụ n'ahịa na amakwa n'akwa. At least m nwere 2% of this indomie na hazie ya shie ya. Assistant pastor ga-agbazi ọnụ. Daddy G.O. Mbobla Daddy G.O. amachiri two carton of ụmụokorobịa ndị apams. Ha bụ oge one time bugbo oge ajọ ọhịa. Amachiri 2 packet ụmụokorobịa apams ote. Double ọha fọ ha sote bụ ogu jonjo koloko bukwa n'ọhịa bukpo ozugbo ọhịa. Daddy G.O. Eche m ka nọ n'ụra. Mommy G.O. anọ m na nrọ. Mommy G.O. anọ m na nrọ. Ị ga-atọpe ozu onwe gị chịrị paket abụọ si ga n'ọkụ. Otu idiri gị onions ka ihe ya ọ dachaa. Ifra ya family unu wee ya n'ọnụ. No, ọ dị ka n'oji ihe ngwa asị m ngayere gị bifo ị ga-etete n'ụra ma hazie gị ihe. Enwere m agụsị na enwere m ọrịa ime a. Agwa ngụsị ahụ onye attack. No, Daddy. Enwere m ngwagịsị agụrụ na-agụ m. Mgbe ọ na-ebute ihe ngozi nka unu chọrọ divert ya. Ụmụnne dapụbeda apụpịa m ibufe ozu gị azụ ụlọ ka dịga gị na mọcharị. Ewekwala iwe. Ewele m iwe already. Agụmeme eshi ọzọ. Demon internet. Iwu demon internet ọ ihe iwu. Talk to me, Daddy. I refuse to talk. Bịa fọpụta m ya n'ọnụ. Took this thing in my private inner chamber. Thank you, Daddy. Wepụ ilo dọkwasị ya n'elu. Ya he woman leader but ade eri anyhow. Okay, Daddy. Thank you, Daddy. Kire yu gbagi kpogbo ọhịa gaga kpọ blọk. Ori agba n'ọhịa si. Thank you, Daddy. Bịa bo ye gwa. Bo yo tumbo. Nwa ya bụ naanị abịa. Ị ga-aga ibie n'uche. Idiot. Thank you, Daddy. Bulite filo melo dozo ya nga ngure filo dozo. Oh. Thank you, my father. Oh, Mokoma. Onye my father ji wee kwara ngwa ọrụ. Aka na-atụtụ ọgwụ na-eche na-agba agba na-aza azọ. Hey, Daddy, anụgidego m maka gị. Anụgidego m akụkọ gị. Onye nwaanyị sị m na mgbalụ bịara ebe a nọ ebe a ka solution niile m na-achọ ebe a ka a ga-asọlve. Biko n'ụwa Daddy, asị m ka m bịafụ gị tata. Nekwe nnọọ nwa ihe m wetara gị. Anụ m na ọ na-abụ ịṅụchara na nke a bụ your favorite. Ịṅụcha ya anya asa gị. I were anụ ka ndị mmụọ ozi na-ekwu okwu. Asị m ka m butere gị nke a biko. Daddy, dịka ị na-aṅụ mmanya biko. Achọrọ m ka ihe niile bụ ihe inu na ndụ m ka ịṅụpụ m. Ị na-aṅụ ya ka ọ na-apụ.
maka ndụ m na-enu unu karịrị onu biko asị nke napụta m biko ike nkwụgharị ọgwụgwụ disappointment dị too much disappointment na ọya na-aya na marriage onye pụta obere obechacha ọtụpụ biko meelụ m ebere ṅụpụrụ m were nke a ṅụpụrụ m ihe ụchụ niile ndị iro gbara ọ bụ mmadụ kere ọ bụ mmụọ biko ụdajiji ifuru tem siri hụ ya n'ụlọ ekpere ụnyaahụ ịfụlụ ya na ịdị ka onugbu akpara gị dị ka onugbu fọwa gị oru mgbe eru ebe ị ga-atọ ụtọ a ga-eji tigiti gị n'ime ofe ma ọ ga-alụzi gị alụ ebihapụ gị ha sị mba na ị gaghị enwenata ihe ụtọ na ndụ gị na ị ga na-elu ilu na-aga ọ mgbe a ka m jiri hụ ya hụkwanụ na iwe onye mbugharị akpa iwe onye nganga every junction at night iguzo ebe ahụ mana dịka ị bịakwutegoro Daddy G.O. of I Wonder Ministry International ihe ilu nọ na ndụ ga-ama aṅụpụ ya na Dove Bitters ya mee enwere ihe ejiri kpuchi gị ihu ọ dị ka calamant lotion ewere ya ote ete gị n'ihu enwere ihe etere gị n'ihu onye ọbụla ji ihe na-ete ete ekwentị techaa Daddy G.O. etegharịa saa aka gị tee ya n'ihu tewe ote ha na-ese ete gị aka ngwa aka alụghị gị agbarụcha gị aka hapụ gị mgbe ụfọdụ agịda akwụ gị ụgwọ weta aka gị tewe ya bụbaa ya n'ihu gị look it unto look your face ote ka my father ga-esi wee tee gị pọtị n'ihu nye apọtị ndụ pọtị ogologo ndụ ya mee yipụ jaket gị yipụ pull it off n'ikpu n'isha week ube hey otu aka ihu gị na-adị ma ị ga-ekpu wig ihe otu ihu gị na-adị ma wig ga-anị chiri aka gị na-abụ elu isi anya gị welalo gị mara dị ji ọbụla ị chọrọ n'ụwa lekwu ya na mbụ ụkwụ m gwa rara ya n'ụkwụ m mirima na-amị achọrọ m ịnụ ụda ya na-akwụ pịtọm pịọm Daddy G.O. ụtọ ọbụla isi amị dị gị ọnụ ma ịma ya ote mara otu ị ga-esi na amị dị gị ma ị lụọ ya ma ịma mmiri tụ ebe mmiri bịawa ebe mmiri na-abịa saịda mmiri na-abịa ị ga-amịrịkwa mekwa dị one place mmiri na-agbagote this place mmiri na-abịa mee ọnụ mmiri ma dị ka ịchọ dị obodo Igbo megotewe ya ebe ịchọ oke nọ na Naịjirịa nga ahụ ka ị ga-amịkwa ya mana ịchọ dị Amerịka lekwa ebe ọ dọrọ bịa mmiri na-abịa ngwa mịa the handsomeness of our time. Ụwa from aha gị ka esiri nweta mgbe a ga-amụ nwa ọhụrụ na lebọrụ a na-eti ụwa ndị ọzọ na-ebe ụwa ga-ekwe ego nwoke ọma ka nwaanyị mma ahụ dị mkpa ahụ ogologo ime the powerful men of our time. Ndewo kedu na Daddy G.O. or Daddy P.O. or Daddy P.O. No man from America. Okay, yeah. If I didn't make it, you don't feel it. Eh? Put it in a man, I feel it, ja. And I fear. Eh, wow, the powerful men of our time. More than none of men. I'm working up on men. Man, but I will say I don't complete. I was here. Fly feature in after that free of me. Eh? Could you get control warning? Eh?
ọgwa efu nọkọta n'ụwa ga ifu m ka m na-agara ụwa m na-agara onwe m ọpụta afọ m ji bụrụ ụwa m ka m gwara ekwụsị m ọzọ ite ọrụ ụjọ na m ji obedi ya na-akpa obedi egbupụ isi ọ ga-agara onwe ekwụsị m ọzọ ọrụ ndị ala su abụọ anụ ma nna mụrụ ebusi dịka ndị akpọgide gị na nke nwa tụrụ ne enye gị kootu yiri kootu ka nkịta ala na-achụ na-esugharị onye rugo grave ya ị na-esugharị up and down ị na-adị ka ife arụ n'ọkụ dadi GO ka ọ dadi PO ka ọ dadi MI ihe abụrụ ikpete maazụ ịya afụ m ka m na-aga kwụsị m anwazikwana ya nwa ọzọ anwakwana ya nwa aghọtara m ebe mkparị a si na-apụta ihe ndị ị na-eti mgbe ụgba aghọtara m ebe o si apụta. What did I do to deserve this implement? Huh? What did you do? Ejekwa akwụkwọ mana mụ ka ga-asụ na the PO. Can correct ya gị, ọ bụrụ what did I do? What did I do to this? Ka m kwesị ebe o si apụta. All from ọnụ ụwa kwe to ntị na the PO na ndị ala na-esu ya. Good. Show we go one. Ọkwa ịbụ nwanne m nwaanyị Adaugo. Mara ife ijiji je go pie. Adaugo na katazi na-esusu na-eyele na-esusugharị. Onye nwekwụsị nsọpụrụ ebe di ya nọ. Ma ọchị okwu na the GO. Asị no na the GO. Asị anyọma na the GO. Ịma agwụ iji wee jide ya. Ọwa ka mmeke mmalụ maka iko gị na eju. Nke a bụ mụrụsọ mụ na gị ya afụ ibe dị tofu ya eme onye nwe ma nnụ ọgụ Odum ọgụ anyị na-akwado ịlụ abụghị ọgụ ọ na-ahụ kama na ọwa ọgụ ime mmụọ iji bibie ma laa n'iyi atụmatụ niile nke ndị iro. Hapụ ọgwụ gị nwe ọgụ my father anyị anwe ọgụ a na nsogbu a na-esi sọ bụ na your father ka m na-achọ ka mụ na ya nọ dị ọgwụ nsogbu agụ ezinụlọ iwu nwere oge ọ bịa n'ego ọgwụ ma gịnwa ya na asị gị nụọ ọgwụ bịa nụọ onye ma ya nụọ ọgwụ na kootu overside na-egbondo na-eterọs n'iyi na-ekwochi uyi ama m ebe esi chiti ya nye gị onye ma ya nụọ ọgwụ ị na-atụkwana ụjọ nye nwoke dị ka gị otu ere nwee strength nwee ume nwoke ihe ji were chọọ ọrụ nwaanyị nwere ọrụ na vileji aka gị mma ọzọ mpụta mgbere mma nje sụọ ọfịa mgbe ife m kụrụ nweta ego nye gị kootu nye gị taị ị na-esogharị ya n'azụ onye nwaanyị anụ ọgwụ na onye nke a ọ dị ka blichin unu gwụrụ agwụ enwe na-achọ ihe une na kọlọm ndị nwa na-anọ n'ime anwụ na ka m dị n'ego nwa bịa ụbọchị ọzọ ịnụ ka mụ na ndị nwere owo chekwa m inwe ezi mụ ka mụ na ndị dị otu a na-ekwu okwu etinyezi n'ọnụ ọkwe na anụ ya itinye ọnụ ọzọ ntisie gị mgbe ụmụazị vileji anyị abịa chikwuo gị ọkwefụ mpụrụ na ị na-eme na vileji a na-afụcha gị ya nwa ya anyị ike m nso mgbe arachara izu nwa egbu ya nkịtị ị na-agba mmiri n'isi n'ịgbawo mkpụrụ ọkwụnụ hụrụ ihe a mere unu fụrụ ihe a mere nke ugbu a ihe a ihe mere n'akwụkwọ nsọ between Simeon na Bartimaeus. Yes! Oge Bartimaeus na-aga n'ime ọzara sụkwọ na-azọpụrụ otu olu si n'eluigwe wee daa si ya onye nwe anyị na ọ bụrụ na mkparị aghaghị ede na mgbaghara na mmehie agaghị. So ihe mere nke ugbu a ọwụ equivalent to ihe mere n'ime akwụkwọ nsọ. So ọ sị na ọgụ anyị na-alụ abụghị ọgụ ọ na-ahụ
Come on, no principal and power. Talk to me, Daddy. Iji megide ikikere niile nke onye iro. Yes, Daddy. Na mgbe ya bụ onye nwe anyị ga-abịa osi ikikere onye na anyị ọ bụ ikikere eji ebu agha. And ihe pụta n'ụwa agha ọgụ ibu agha. Ihe iwu ụmụ agha. Ọmụnwa wụ Daddy GO of I Wonder Ministry International. Oh, ihe mgbo. Daddy. Me. Daddy of our time. Enwere onye ga-ama maka. Na me. Maka na gị zọọ ọgụ ụkwụ. Daddy. Gị zọla n'okwu ụkwụ. Daddy. Onye ọbụla zọgara nga ịzọ ya zụrụ ngozi. Gị zọchekwana gị zụrụ ọnwụ. Bless my generation, Daddy. A na-eme mmadụ ya dị ka onye ahụ mmadụ ihe. Okwu a ụdị oku nkịtị akpọrọ m akpọ. Daddy. Okwu a n'ime arọ ka m na-agbakọlalụ ma ndị nna nna m ha ndị eluigwe niile ndị ere akụ ha ma ere anụ. Fresh anointing, Ọnwụ Daddy. ihe ọnwụ nna m. Fresh anointing, Daddy. Our Father in heaven. A na-eme ya dị ka mmadụ. Don't worry. You got to hear me. Don't worry. Yes, Daddy. When I make a bitch. Daddy. Mommy. Okay. Yeah, go better for coming. Go better for people. What is that? Holy joy. You get take Christian oil very soon. One went to get take crude oil. Or what broke a give with a mustard seed oil, or take back to sender oil. No one can follow on chattel red, on chattel white. I'm not on a chat. Walk take a bleaching, walk it. Talk to me, Daddy. I didn't want to talk to you. Talk to you, new one. On your like a chineke shike. Yes, Daddy. I'm one walk walk. Why not walk an ete? Yes, Daddy. It isn't good. Right on, Daddy. Makachine come right dog need na magapushi. You know, let me hang issue. I didn't ride on, gonna ride on the bleach, or him. No, Daddy. Daddy, I'm big up on me at all. One big up on me, I can't sit up again on. On your non go back, people to talk to you. And then Daddy by the time. You know, as a beck, I want that. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.